Ndị Igbo mụrụ nze ma mozo na asalachi na abọọlachi kedu ka unu mere eji m n'aka na unu rahụrụ n'opete ma tetakwa na ahụ isi ike na ọṅụ ekele dịrị Chineke onye mere ka anyị si anabata unu n'ihe omume anyị bụ nzukọ ome Igbo nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche n'ụtụtụ taa anyị awụchaala anyị atụgodan mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma Igbo dị samsam ụbọchị ọma n'ụtụtụ ọma nọ n'itelu na abụọlụ n'otu unu mere eji m aka na rusiri n'ike asị m ya gaziere no wee baro ya ọnụ manụ ka anyị si eme ya ịhụkwara n'ụtụtụ taa mụ na nwaada nwoke ọcha Clara ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya ziziri nke ọma bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na mgbọ maka na nke bụ mkpọ na-abịa n'ụtụtụ taa biko dododo ya ewutele gị abịara m bịa luzuo my voice hụ were paste ahụ anyị ji eme ya na mbọ o nwere ebe enwere m ike mkpuwezi ịga ababela aghọta Clara ma m na ị ga-achọ ka m mee ya ọ dịara m like that yes ọkwa ya n'ihi ya ka anyị ma na-ejie ya jee ọzọ dị ka ibe ya wee bụrụ biko ya ewutele gị ya ewutela ụlọ anyị na-eme nke ndị oyibo na-akpọ maintenance anyị na-eme ihe ndị oyibo na-akpọ maintenance ọ bụ ihe mere o nwere ebe na-agaghị enwetacha anyị o nwere ebe ụnụ ga-anọ ya na-eme see mana trust anyị ekowe eko we are working ịhụ na ọ bịara bịa dasiwo ụdị ike n'oge na-adị n'ụdị pụrụ iche ọ ga-akara dị nke ọ na-ada before ama mme na wata emechaa anyị agwụghị ndị na-eche ka problem bịa jide anyị emewe ọwa any small thing kpararam anyị emeziwela any small thing kpararam anyị emeziwela akpa Clara dọka I'm just trying to demonstrate akpa Clara dọka kpararam anyị emeziwe otu ihe ọ bụ otu ebe arị kedu ka ahụ si dị gị mmemme anyị mere yesterday uche obi na-atọ m rịkpọ na ndị mmadụ pụtara n'igwe bịaza anyị oku anyị kpọrọ ha ọ dịghị mfe na imere mmadụ invite ya bịa asị m Chineke goziche unu na-agbalịala Chineke mere unu abịa ya goziere m unu nye unu ogologo ndụ ma mezuoro n'ọchịchị obi unu dị mma n'aha Jizọs. Clara hụkwara ihe mere yesterday. You know, at a point, my feel was so nevertheless and perhaps. Chai. It was me here to lose this voice. How is you? I'm a man. What I'm not going to be a day, man. Coach, but I'm benches. Am I in ball? You know, Chef, I say for Biarima. If you coach, See why? I want enter pitch, go, babo. I want enter field. I see Mombana size, Jesse. I want change noble. I want change noble. They say no noble. If I wear in Jesse, no guy, I'll get room nala. Okay, I'm a man. What I'm that coach. A boy will on Yaga free. Avoid me, coach. A home garo again. Avoid me. Nagade na mabona monagade na. You know number ball yesterday. Good enough for be. Midfield ahune leak. Midfield ahune had it been none of me ba. Kareba ndia 5-1. Mana rinze Chineke na imechakwara meria fans anyị ji wee gwa gị na anyị gbasiri ike ebe a. We defeated our fans by 2-1. Kudos to Peter. Chineke imena. Thank you that fantastic goal. Peter you're no mana good. Peter. N'ụzọ pụrụ iche anyị na-ekele ndị bịara ndị ọbịa anyị bịara anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche ọ na-agbalị ala mana akpọbe ibi nsi akpọ akara na-esi anyị na-ekelekwa ndị Kellogg's Go Green ọkwa ya anyị na-ekelekwa unu ndị Munchit anyị monchiri ya ọfụma we Munchit unu agbalị ala n'ụzọ pụrụ iche unu agbalị ala nke nọzi n'ihu ugbu a bụ nke a na-akpọ Eko FM Kiddies Santa Fiesta Eko FM Kiddies Santa Fiesta ụmụaka ga-eporo toroto that day ụmụaka ga-eporo toroto that day ịchọ ịgba tiketi for regular 3,000 excursion ya wekpọta mmadụ ma ọwụ for party 10,000 naira excursion ya wikiri ọkwa ya na party 10k n'ihi ya bịa gbara tiketi gị no time. Kedụ kwa n'ụbọchị ya bụ ihe ga-eneji on the 14th. On the 14th,
ka ya bụ mgbadamgba ga-eme gịnị ga-agba eji agba ya onye ọcha ihe hụrụ bụ na anyị na-akọ bọọlụ ka anyị kụrụ gbaa ọsọ akpa Uche, don't worry, next one a ga-agba coach must put me first half ọ ga-agba mgbe ama very soon I nearly fought ọ fọrọ ntakịrị m aba coach ọgụ Uche, you even see that thing thank God say we score these people because that thing come be like say juju come enter am. I dey tell you small friendly ball toro mechara bata pitch. Thank you. Why toro bịara play like this. ịma ndị nke anyị so white jesi toro white abata Chineke nna m ha amakọ amasịkwa onye wu player. amazi onye wu player. Can you imagine? Ma gaburu ya na tinu mo oyele ma ahụ fewa elu fewa ala ozugbo m fechara ihe ahụ goolu ayọ. Thank you. Ama m na aghọta bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ọhịọtụrụ ahịọtụ kpọmkwem na Old Stadium dị na Titilo bụ ebe ndị Eko FM na staffụ ha nọ gbaa bọọlụ ụnyaahụ anyị ejiri ọkpụ goolu abụọ a satara naanị otu ji merie ha anyị na-ekele ọnụ nwa bụ ndị wepụtara ohere bịa nọnyere anyị si ya gazichara ọnụ ndị ọma ka ọ dịkwa ya bụrụ na ị nweghị ohere bịa ya bụ ihe ngwanụ gbalịa kpọrọ ụmụ gị soro ụmụ gị bịa Eko FM Kids Santa Fiesta on the 14th bụ Saturday igirigi ọ ga-adịkwabeghị ube dị kpọmkpọm dị yọm dịkwa gbemgbem eji agba ya onye ọcha nwere 14th Saturday ka Sunday ọkwa wụnụ Sunday 14th wo Sunday ya on the 14th wo Sunday Eko FM Kids Santa Fiesta wee bụrụ ya dị Igbo mọrọ nze ma ọzọ nye ndị na-anaghị enwetacha anyị ngwa gaa Facebook ị garuo Facebook ị gaa n'ebe ahụ kirie anyị gịnị live on Facebook anyị ga-eji nwayọ leba isiokwu ndị bịara ahịa n'ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche n'ụtụtụ taa gịnị anya ị garuo na Facebook gị jiri nnọọ nwayọ zibatara anyị ozi lee ajụjụ na isiokwu anyị ga-atụle n'ụtụtụ taa anyị ga-eleba ya anya bụ nziga asị na ndị agha elu Alaanyi zigara ugboelu ha ji alụ agha na mba Benin Republic. Asị Alaanyi bụ Nigeria gara ziga aircraft ha ha ji akparịta mgbọ na mba Benin Republic maka na a nụrụ na ndị agha mba Benin Republic chọrọ iweghara ọkwa ọchịchị mba ahụ n'ike. Nigeria akọwa ala ziga ndị agha ha na mba Benin Republic. Chere kene ka ntụrụ na-abịa ndị agha mba Benin Republic ndị agha elu Alaanyi eri ebe ahụ tụwa ogbunigwe na mba Benin Republic chere kene nwaanyị ọma ịma na dịka atụrụ ya bụ ogbunigwe emechaa withdraw ya maka na akụkọ anyị nụziri bụ na udo alọghachiela na ya bụ mba Benin Republic Nigeria kpọghachizi ndị agha ha ndị Nigeria agbaka silekwa Nigeria na-aga na mba ndị ọzọ na-atụ ogbunigwe mana ndị oyi ọha egwu na-agagharị bandits nọcha n'ime ọhịa anyị oluchaala ọgụ cheere anyị n'ihu ma ya fọdụ ịga na mba Benin Republic na-atụ ogbunigwe onye nyere anyị advice ka I don't know mere anyị ji ajụ gị n'ụtụtụ asị onye agụrụ ọ na-eke nri Alaanyi bụ Nigeria oluchaala ọgụ cheere ya n'ihu ma ya fọdụ ibuso mba ndị ọzọ gịnị agha ịga na mba ndị ọzọ lụwa onye ihe dị n'anya ọ na-agha nke dị ya n'anya galee nke dị onye ọzọ n'anya wepụwa ya ihe a bụ ajụjụ anyị ji wụcha n'ụtụtụ n'ihi ya gaa Facebook ị garuo Facebook gị sacha maka Eko FM ISIOKWU FM gị kliki ịkpam kiriwe anyị live nwekwa n'ike zibatara anyị ozi wee bụrụ ya ọ dị ka anyị gbapụzie ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ndị agha mba Benin Republic na-ama amụma iweghara ọkwa ọchịchị mba ahụ ebe ka ọ dị ha pụtala mee ka ọha na eze mara na ha akwapụla onye isi ala mba ahụ bụ Patrice Talon n'ọkwa ọchịchị ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na mmemme ekeresimesi ndị uwe ojii amachiela ire na ịgba egbe ọkụ knockout na steeti Edo ndị agha Alaanyi azọpụtala mmadụ 25 atọrọ ma nwụchiekwa ndị omekome 10 na mkpamkpa ha kpara gbaa gburugburu Alaanyi
pụtanụ bịa kọwara ndị Naijiria ka ego dị ijeri naira 55.9 55.9 bilion naira si wee bụrụ ihe na-efu efuru ugbu a bụ ego amawapụtara iji azụ smart card readers, ballot papers na ihe ndị ọzọ ka otu serap gwara INEC bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na 2027 ọ bụghị zonin bụ nsogbu, ya bụrụ na ị ga-esonyere anyị bịa sonyere anyị ka otu pati ADC gbara Peter Obi. Ala anyị bụ Naijiria ga-enweta mmeri n'agha ha na-ebu megide iyi ọha egwu bụ terrorism ka gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na anyị agaghị ekwe ka ndị anyị si n'otu pati ọzọ kpọbata n'otu pati PDP gbuo otu pati PDP ka Wike gbara otu na-eke PDP. Ibu agha megide iyi ọha egwu, mba France ekweela nkwa ịkwado ala anyị bụ Naijiria bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na Tinubu ekeleela ndị agha maka igbochi iweghara ọkwa ọchịchị n'ike na mba Benin Republic. Ọchịchị etiti azọpụtala ụmụ akwụkwọ dị 100 atọrọla atọrọ na steeti Niger bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na gọọmenti steeti Imo akpọchiela otu ụlọ oriri na nkwari ọwụ na otu ụlọ ọba nchekwa ozi ọbụ dị na Ngọkpaala maka ịganye aka na ntọrọ mmadụ ya na ịchara na ire akụkụ ahụ mmadụ. Mweghara ọkwa ọchịchị n'ike buku ugboelu ndị agha ala anyị atụọla ogbunigwe na mba Benin Republic. Biko ndị mba Benin Republic biko na-azaghachikwala ndị ala anyị biko ịnọ. Ọ dị egwu. Biko. Ọ dị egwu. Ama m na aghọta. Lee nọ Naijiria. Na-aga tụwa ogbunigwe. Lee nọ Naijiria na-aga na mba ndị ọzọ na-atụ ogbunigwe. Biko mba Benin Republic abịa mụ na novesi ya. Ebe nsekuriti na-arị elu ọjị n'ala anyị bụ gịnị? Naijiria. Naijiria na-aga Benin Republic na-atụ ogbunigwe. Ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma. Gọọmenti steeti Imo akpọchiela ha otu ụlọ oriri na nkwari ọwụ na otu ụlọ ọba nchekwa ozu ọwụ dị na Ngọkpaala maka ịganye aka na ntọrọ mmadụ ya na ịchara na ire akụkụ ahụ mmadụ. Ihe onyonyo anyị hụrụ na ụdọ nzirịta ozi soshal midia bịara gosi ya bụ ụlọ ọba nchekwa ozu Clara Enwete ya bịa were ozu dọnyechaa na bọket, dọnyechaa na kreti mmanya. Amami na aghọta ma ozu anyhow. Ozu ghara ịva. Ozu ghara ịva, inweta ka esi lee ozu ndị mmadụ mee ya. Uche ahụ emeghe o. Uche hụrụ ahụ emeghe o. Ahụ emeghe. Ịma onwe ka onye gị si nwụọ tupu unu na-ebulọta ya bụ ụzọ lezie ya anya gịnị nke ọma. Uche nụkwala akụkọ enwe mgbe akụkọ abịa na-ekwu ebe na-akwụpụ mgbe ha na-ekwu na ọtụtụ ndị gara iburu ndị ha enye o jiri nwoke anọzi ya. Ụfọdụ atụrala nke atụrala mkpịsị aka ya atụrala ka ọ dịzi complete. Uche ka ihe na-eme ka a na-ekwula ka a na-akala agala were akpa ọcha sa ego onye ahụ. Ọ bụ ihe a wechala ihe ndị ọtụtụ ụlọ ọba nchekwa ozu na-eme. Ụfọdụ ndị anaghị ele ozu ha aha anya ha magburu ya pịam agbụgbara pịam. O nwere ala ka esi nọ na ga-ebulata onye dị otu a taa agaala ha ga were akpa ọcha si ịga ya. Some of them anya ya nọ ya, some of them gị ma bụ onye nwe ozu gbalịa lezie ozu gị gịnị anya nke ọma. Uche ihe na-emekwa uche gị sikwanụ nke oriri na nkwari a na-ebe ahụ ele abọ Chineke nna mekwaranụ mmadụ ebere n'obodo anyị abụ Naijiria. Ebe a na-anọ asị na a na-anọ ebe ahụ ekidnapụ ndị mmadụ n'ụlọ oriri na nkwari. ịbịa mebuchi ile ọjị ebe ahụ ga-efuo. Asị onye nwe ya bụ ụlọ oriri na nkwari bụ nwa amadi ka Morocco aka nọ na-achọ ya achọ edikla ya ala ya wanted. Ihe na-eme ihe mega things dey happen, things dey happen. O webụrụ ya ka ọ dị nwaanyị ọma mba France ekpeela ha nkwa ịkwado ala anyị bụ Naijiria ibu agha megide ihe ọha egwu bụ terrorism. Ha sị Naijiria ihe a na-eche bụ ha nwee tụpụ ụkwụ ka ha nye ha support.
abeg ndị mba na-atụpụ ụkwa kedu mgbe a ga-atụpụ ya bụ okpo ebe ala anyị bụ Naijiria bịara ha ihe na-ahịọtụ n'ala anyị gawa mba Benin Republic gatụwa ogbu n'igwe onye dila who advise them gatụwa ogbu n'igwe ọ dị egwu mba France biko enwe otu unu ga-echi enyere anyị aka biko nyere na anyị aka we need help ka ọ dịkwa ọnwa oyoko Hope Uzodimma apụtala kwuo na ala anyị bụ Naijiria na anyị ga-enweta mmeri n'agha anyị na-ebu megide iyi ọha egwu bụ terorizm ọsị mmeri bụ nke anyị Wike apụtala gwa ndị otu pati PDP bụ ndị na-adọnyere ya ukwu na ha agaghị ekwe ka ndị si n'otu pati ọzọ bụ ndị ha si n'otu pati ọzọ kpọbata n'otu pati ha bịa lee pati ha lara ha n'iyi Wike si ha nwawo landlord ndị ọzọ na-abatazi na pati ahụ tenant na achụpụla Wike n'otu pati PDP Wike achụpụkwa ndị nke ọchụpụ mami na-aghọta if you fire Wike Wike afire again oh God if you fire Wike eme gịnị afire again ọ dị egwu otu serapụ agbala ha INEC si ha pụta bịa kọwara ndị Naijiria ka ego dị ijeri naira 55 na ụma itoolu 55.9 billion naira si wee bụrụ ihe na-efu efuru ugbu a bụ ego ama wapụtara iji azụ smart card readers ballot papers na gịnị ihe ndị ọzọ yefu asị na ọ na-efu efuru ugbu a uche ndị serapụ si ha they should come and explain uche hụrụ nga na-ekwu ọbụla ọ nga ga-anụkwa ya na where they go sweep am under carpet. Ọ dị nnọọ ka otu serapụ a bụ nkịta na-agba ụja eze na-adịghị n'ọnụ mgbe ọbụla gwegwegwegwegwe ihe ga-anụ adọkpụrụla gị ụlọ ikpe kete kpọkpọ nothing go come out ewin kwa ikpe ha ewin I just dey ask I no know nothing go come out mgbe ọbụla ị hụrụ sirap emekwara nke a eteretịnịkwara eyiri ehi ịdọkpụrụ gaa n'ikpe ka na mgbe ọbụla dọkpụrụla gaa n'ụlọ ikpe mana amaghịzi m otu ikpe ahụ na-esi apụta dị ma ghọtara ọ dị ego ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post gezie ntị ụjọ ejidela ndị bi n'obodo ndị enwere na steeti Benue dịka a bịara n'ọwa kepukepu na ndị na-achị nama ezibatala n'igwe n'obodo ha bụ akụkọ mbụ anyị hụrụ na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na egbuola ọtụtụ ndị mmadụ dịka ndị ọkpa egbe bandit wakporo obodo Gatawa nke steeti Sokoto o nweghị ihe na-emetụ m n'ụbụrụ isi ka Two-Face ji agụ egwu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na egbuola otu onye gbim ozu ya dọrọ ma merụọ ọtụtụ ndị ahụ n'ọgụ obodo na obodo hịọtụrụ n'etiti ndị ọrụ ugbo na ndị na-achị nama na steeti Jigawa 2027 Atiku agaala zute Jonathan na Abuja enweghị nchekwa onye ọbụla kwuru na ndị anyị anaghị eme nke ọma onye ọbụla kwuru na ala anyị anaghị eme nke ọma ji ụzọ aghụghọ esunye ọkụ osu ayara ka gọvanọ steeti Nasarawa bụ Abdullahi Sule kwuru ka anyị were ya bụ akụkọ ọzọ enweghị nchekwa onye ọbụla kwuru na ndị ndu anyị anaghị eme nke ọma ji ụzọ aghụghọ esunye ọkụ osu ayara ka gọvanọ steeti Nasarawa bụ Abdullahi Sule kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na azọpụtala mmadụ 7 atọrọla atọrọ n'otu ime ọhịa ọwụ dị na steeti Kaduna ndị ọkpa egbe bandit bụ mgbe ọgụ ha ka gịnị awakpola otu obodo ama dịka Yalwa bụ nke dị na steeti Jigawa tọrọ ọtụtụ ndị mmadụ larie bụ akụkọ ọzọ anyị hụrụ na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na obi iko n'elu adịla na steeti Rivers dịka ndị omeiwu bụ ndị na-adọnyere Wike ukwu maliteghara ọgụ ha na Fubara ọ dị ego uche na this man I just see Fubara face for this time no say something go make am come out oke ọgụ ebido hụ n'ọzọ asa amalite ha n'ọgụ ahụ ịma na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Rivers ka ọtụtụ ndị mmadụ bịara gbahapụ otu pati PDP ịwa otu pati APC ha amabaju ebe ahụ ka ọ dị ugbo asị ha agaala lee ya bụ ọgụ dị n'etiti ha na Fubara revive ọ ya revival amami na aghọta a revive go ya Fubara lakpurula kemgbe echi anyị si ọ nọkwa ya ha asị ya teta n'ụra na nke ọgụ atajirila
ọ dị egwu ike agwụkwala ka ọ dị azọpụtala ndị ọrụ nchekwa azọpụtala mmadụ 7 atọrọ n'otu ime ọhịa ọwụ dị na steeti Kaduna. Nke a bụ akụkọ ọzọ anyị bịara n'ọhụ n'akwụkwọ akụkọ Daily Post. Atiku agala zute Jonathan na Abuja maka ntuliaka elu 2027. Amakwa ka ndị a si akwado. Ahụrụ m ya bụ ihe onyonyo hụkwa n'ebe ọ gara aga zute ya bụ Jonathan. Ndị mmadụ asị ya na o ruole o bidola gbakere iwe ala ma ekpe elu m ugbu a kịtịkịtị kpọọ nothing go come out gị hụkwa ya akụkọ Two Face again. Aishi na Kennedy fere Two Face. Ike agwụla ya bụ Two Face si na onwe ihe na-emetụ ya n'ụbụrụ isi na ọ dị normal ka ọ na-ekwuzikwa n'okwu na ọnụ ya na-esheki. What is the problem? Ọ sị na ọ dị normal mana ndị mmadụ bịara na-ekwu na ọ dị ka ụbụrụ Two Face emewala vumvam because otoche ọ na-ekwu iwọchị ya vidio ahụ na-awọchị ụtọ different videos na akwa ndị masị whether you say you do alright, you know do alright, we must help you. Okay. Only need help. No, there's no problem that nobody should talk about his marriages and blah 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 with Natasha. Ucheche me when Natasha Kerema from the things, the look of things, allegedly. So. Diego, mana nwanyo maka kedu ihe mere alụmdi na nwunye ndị a aha ha na-ada ụda anaghị ara ahụ ekole asụ anaghị ara ahụ etiri anaghị ara ahụ ya ịyasịa. Kedu ihe na-akpata dị ya? I don't know. Kedu ihe na-akpata dị ya? Lelo Sabinus apụtakwala gwa anyị na nke ya etisago amicably. Ọ sị nke ya tisara amicably. But uche I don't know wetin women I don't know in fact. Ka mgbabiwe okwu anga gbabiwe ọ dị mkpa na ịgbabiwere. Yes, ọ dị mkpa na ịgbabiwere. Ịmanya bụ Two Face akpọkọtala ya n'ọnụ kpọkọta ya n'ọnụ. The Solomon of our time. Situ baba, wetin dey sup now? The Solomon of our time. Kedu ihe na-eme? Natasha gị na ya just lụọ. Ihe na-erube 1 year. Which I hear say she get bello. I hear say she no come get bello again. Allegedly. Ha, na wa. Ka ọ dị ụjọ ejidela ndị bi n'obodo ndị enwere na steeti Benue dịka a bịara n'ụwa nnọọ kepu na ndị na-achị nama ezebatala n'igwe n'obodo ha. Ọ dị egwu. Ndị na-achị nama ezebatala n'igwe n'obodo ha. Ụjọ abịa jidezie ha. Ụjọ abịa. Ụnụ nweenụ ndidi. Ọchịchị etiti tụcha ogbunigwe na mba Benin Republic a ga-abịa ha. Amami na-aweta. Nigeria na-atọ ọchị. Onye aguru ọ na-eke nri. Onye ogbenye ọ na-azụ ome ọkachi. Onye ihe dị n'anya ọ na-aha nke dị ya n'anya. Tatụpụwa onye ọzọ nke ya. Nigeria marakwanụ tụlee aghọtaghị m igirigi ka anyị ga-esi nwee insecurity n'obodo anyị a. Anyị aha ya bụ insecurity gawa na mba ndị ọzọ jetuwa ogbunigwe. Clara Mami na-aghọta kedu the rationale ma ọrụ ndị na-asụ ngere dị na nka gaa na mba ndị ọzọ gatuwa ogbunigwe na anyị chọrọ isekio their democracy. Oluchaala ọgụ nke gị secure ichala your own democracy ka anyị ọ dịla perfect. I secure ichala ọchịchị otu anyị na-ekwu ya ebe a something can happen. Anọ na-agba ntị otu a. Amami na-aghọta. Ọ na-aha ihe na-agọtụ n'obodo anyị bụ Nigeria. Ndị bandit jupụtara n'ọhịa, ndị obuegbe achịnama jupụtara n'ọhịa na-egbu ndị mmadụ ka echi adịghị. Benue obi amela ha n'afọ n'ihi gịnị? Ndị na-achị nama awụjụla n'obodo ha. Gazie na mba Benin Republic na-atụfuri mgbe ogbunigwe. Mgbe ogbunigwe anyị ga-eji yuzu. Ọ dị ego. O wee bụrụ ya. Ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akụkọ akụkọ Punch. Gezie ntị. Ịkụ afọ n'ala mweghara ọkwa ọchịchị n'ike bụ kụrụ na mba Benin Republic. Ndị ECOWAS ezigala ndị agha na ya bụ mba Benin Republic ebe ka ọ dị amụchiela ọtụtụ ndị agha na-ama amụma ime nke a na ya bụ mba Benin Republic bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na APC ga-eji n'azịza zakọrọ mmeri na ntuliaka elu agaji ime n'afọ 2027 ka onye isi oche otu pati APC na Alaanyi bụ ọkammụta Nentawe Yilwada kwuru. Ndị uwe ojii anwụchiela ndị ohi ụgbọala 3 na steeti Rivers. Ndị uwe ojii
azọpụtala mmadụ 7 atọrọla atọrọ n'isi obodo anyị bụ Abuja bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na Naijiria ga-adị na-ebinye ndị mba ọzọ ego n'afọ 2026 ka nwunye onye isi ala Tinubu bụ Remi Tinubu kwuru. Why are you laughing? Nigeria na movie o. Kedu ihe mere iji achị ọchị? Cheere hotechali abịa party another one. Asị na anyị ga-ebinye by this time next year 4,000 Igbo youths. 4,000 Igbo youths we travel abroad. Uznatunelu tunala. And by this time next year 4,000 Imo youths we travel abroad. And by this time next year, I give you the Baziwen Dumbos. Mama 4,000 Imo youths or gala. I'm gonna miss Sunday Gramba. I don't know. You don't know? I don't know. Actually, Miss Iwo Imo State. I am. Karemani him Diana. You know, as a 4,000 Imo youths gaga abroad. Oh, we have Baranye. Yes. But when one nigga hagara. Oh, we have Baranye na 4,000 Imo youths. When the village, you know, in the village, Amanetri. When the village in Gara. When in the Garana. Because Abruni is on the 4,000 Imo youths. Give me a quack, Imana. Kaimana on the same page. Now what I be here? I won't keep it in this state team. Nerozo Jutuanelo to again Nala 4,000 Imo youths. Tabiana state team as 4,000 Imo youths to get abroad. Imo will no way. The youth have the youth have mother live for a Giamba Bani. Yabos Antonello, Yabos Antonala, Yabos Antonello, Yabos Antonala. 4,000 Imo youths. Gaga abroad. Wait, Mama, this year. Calm down. Oh, oh, God, next year, this year can't This year don't finish you. It must next year. Apart the particular year. Oh, thank you. Now can water. Now can water. But this year don't finish you. You never finish. Anything can still happen. Only Hannah, God of 11th hour. Oh, will you keep proceeding? I was God of 12 hour. I have 11. God of 11th hour can honor. I'm a man now. What a Webroyam. God, I'm onye isi ala bụ Remi Tinubu. Apụtala gbanye bụ ndị Nigeria na anyị nwee ndidi. Na ihuru ihe Tinubu na-eme. No na-amịta mkpụrụ wetin no good. Na ihuru next year for no ihe na-erubeghị 30 days. Starting from 2026. Ma mba China o, ma mba ihuru America na na-amaja anyị. Ma Ghana ha ga-abịa n'obodo anyị na-agbaziri ego. They go they borrow from us. Agwa anyị ga-ebu n'ụzọ kwụcha ụgwọ ndị nke anyị ji. Tupu anyị ebinyewe. Onye agụrụ ole eke nriwe aja ọba ọ dị egwu. Ike agwụla Nigeria tọgbuo onwe gị. Igiri gị. O wee bụrụ ya. Kodi Igbo mere nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'ịtụ ogbunigwe ala anyị bụ Nigeria gara na mba Benin Republic. Akọwara ha ala gaa Benin Republic ga ebe ahụ gatụwa ogbunigwe maka mweghara ọkwa ọchịchị n'ike ndị agha mba ahụ chọrọ iweghara ọkwa ọchịchị mba ahụ. Anyị wee na-ajụgịsị onye agụrụ ọ na-eke nri. Nigeria alụchaala ha ọgụ chere anyị n'ihu ebe a. Ọgụ ha na ndị ọkpa egbe bandit. Ya abụrụzie ịgazi na mba ndị ọzọ gatụwa ogbunigwe. Gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Zibatara anyị ozi biko na gide olu m n'ụtụtụ a. M were pesi anyị ji eme ihe omume a mewe ya. Anyị ga-akwụsị n'ụzọ. Olu na-egbucha m mgbu n'ihi ihe anyị tiri n'ụbọchị ụnyaahụ. Ndị Eko FM fans unu eme n'uche na Cleve tie n'oke olu. Especially na bọọlụ ahụ. Mama na aghọta. Me lose your voice in that place. Don't worry. I lost my voice. Mana mechi ihe omume a ma ga ebe ahụ ga lay my voice me olitere na pitch ebe a. Ya. Nọrọ ebe ahụ agarịla agagharị. Ọzọ dịka ịbịa wee bụrụ nwere ebe signal anyị na-anaghị erutecha. Biko nọgide na anyị otu anyị na-ekwu ekwu ya maintenance ka nọ na-aga n'ihu. Any moment from now, anyị ga-alọghachi n'ike na ebube agarịkwala agagharị. Echo FM 100.7, the fresh news people. When I go to school. Wow! Convocation, matriculation. Archbishop P.C. Chukwuma, King's International Theological Seminary, Akids, cordially invites the public to the 17th matriculation, 16th convocation, and the ordination ceremonies.
The Wisdom of God. Date 11 December 2025. Venue NUJ Press Center, Area P, New Owerri, adjacent Jam's office and the Saga Suite. Time 10 a.m. prompt. Professor Mrs. Agnes Onyaba, guest preacher. Bishop Professor Gosin Okechukwu, President Akits. Apostle Dr. David Asoloka, Registrar. Resumption date for 2026 academic session, 15th January 2026. There are scholarship opportunities for first 10 prospective students come January 2026. For inquiry, call 080-6949-0166 and 080-35-36-11-12. Akit Seminary Owerri with qualified lecturers. The best theology in town. Go to Financial Services Regulation and Coordinating Committee, FSRCC, tinyere National Broadcasting Commission, NBC, Johere Ado Hobodo Akanante, banyere ndị na-atụ mgbere ego iwu akwadoghị bụ Illegal Financial Operators, IFO, nke na-eme ka ndị mmadụ ghara inwekwa ntụkwasị obi ọzọ, tinyere na ngalaba na-ahụ maka ego na Naịjirịa enweghị nkwudosi ike. Ha jizi ohere agba ndị ọha obodo ka ha kwụsị ịtụnyere ndị na-atụ mgbere ego enweghị akwụkwọ ikike. Ị nwekwara ike ime nchọpụta banyere akwụkwọ ikike ụlọ ọrụ dị otu a site n'akara webụsaịtị ndị a: www.cbn.gov.ng, www.nicom.gov.ng, www.pencom.gov.ng, www.sec.gov.ng, www.fsrcc.gov.ng. maka inye mkpesa banyere gburugburu ego n'ụdị ọbụla kpọọ CBN 0817-665-7060, SEC 0209-462-1168, 0916-772-3240. Ozi a si n'aka FSRCC. Santa Fest is here again. Engaged by ICE Events brings you Santa Fest 2025, the celebration you have all been waiting for. This year promises to be super great and magical. On Saturday, the 13th of December 2025 at FSP Park, Mbari, from 1 o'clock in the afternoon, the gates will open to a world of excitement. Imagine the laughter of children as they enjoy face painting, the giant slide, thrilling quizzes, mouth-watering food and drinks, surprise gifts, games, raffle draws, and of course, a special visit to Santa Claus himself. Registration has begun. Secure your children's slots now at 10,000 naira with an early bird rate of 8,000 naira if you book before Sunday, 30th of November 2025. The dress code is smart. For booking and inquiries, call or WhatsApp 0806-426-7771. 0806-426-7771. Santa Fest 2025. Christmas made magical for your children. This is an infomercial. Do you love baking or dream of starting your own cake business? Welcome to Be Joy Cakes and Events Academy, where we turn your passion into a profitable skill. At Be Joy Cakes and Events, we offer hands-on training in cake baking and decorating, pastries and small chops, event treats, and business tips. Our students don't just learn, they create magic. And guess what? We're offering a 3-day free Xmas practical baking class. Yes, totally free. This class is perfect for beginners and anyone who wants to experience what our academy is all about. In just 3 days, you'll learn the basics of cake baking, simple pastries, and decorating tips, all in a fun, practical environment. The venue is at Be Joy Cakes and Events Academy, Area M, Zone C, Holy Trinity Road by Comfort Orphanage. Date, 9th December 2025. Time, 10 a.m. Limited seats available. Register now. Don't miss this opportunity. For more information, please call or WhatsApp us with the numbers 0706 324 0837 or 0706 324 0801. Again, 0706 324 0837 or 0706 324 0801. Join Be Joy Cakes and Events, where we bake dreams into reality. Welcome to Aragon, the home of complete elegance and luxury in your bathroom and kitchen finishing. Aragon is your sure plug for housing luxury and branded products, from Geberit toilet seats and wash hand basin cabinets of assorted types to Hans Grohe shower heads, shower roses and mixers, and Jaguar tastefully styled toilet seats and mixers. That's not all. We stock the best quality in Ariston water heaters, both electrical and solar powered, of all sizes for domestic and industrial uses, and exotic bathtubs. Not forgetting our Spanish and Italian tiles, which come in all exquisite colors, textures, and shapes. Step it up with our Legrand switches, sockets, distribution boxes, and more. The future is here at
one-stop luxury shop for your building's finishing, the first east of the Niger. Visit our showroom at number 80 Weatheral Road, Owerri, or call 0803-3456-249. Aragon, for your bathroom and kitchen solutions. Hey, you don't break it again, oh. Fig Media, in collaboration with Honorable Hannes Dibejako, Commissioner for Culture and Tourism, presents the Cultural Carnival, exhibition of masquerade, dance, music, drama, power tussle, and comedy, featuring the best superstars in town. MC Chooks, Mazi Dodge, FK, Acharaman, Rancy, Frequency, and DJ Sako Gapakashite at that night. Date 10th of December, Intervillage Match Kickstop. 30th December, 10 a.m. masquerade and cultural dance exhibition. 31st December, 11 o'clock, cultural concert. Venue, Njemaze by Moto Street, over the Imo State. Gate fee, regular 2K. Alaanyi table, 10K. Mbari table, 20K. Sponsor, ROS Lotto, Manjaro Water, Genosis Gadget, Festac Hotel, Ebokia Pharmacy, Honorable Chitebere Meripe, October 11 Restaurant, Casa Mimosa Hotel, MS Satraco, Akanere Rice, Schoolboy, powered by DMW Movies, packaged by Fig Media. For more inquiries, make you call 090-2121-2634 or 0810-3927-377. Official media sponsor, Echo FM. Oh, we're a cultural carnival. Our culture, our life. Ihe a bụ ozi nkọwa banyere mmemme anyị. Oge ahụ eruola n'afọ. Ekeresimesi agbarala nnọọ na-abịa o. Ya mere ndị ụlọ mgbasa ozi Eko FM chọrọ ịgbara gị ekeresimesi site n'itinyere gị jara n'ozi ọbụla ekporo ụgwọ ya ịgbasa n'ụlọ mgbasa ozi redio anyị gekwa ntị. Agbajọkwala ohere ọma ime ka ọha na eze mara maka ihe ahụ ị na-eme. Mgbalezie ka ya bụ ihe ga-esi adị malite n'abalị mbụ nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 31 nke otu ọnwa Disemba ahụ. Ịnwa anwa kwụ ụgwọ ịgbasa ozi gị ugboro 10, anyị ga-agbasara gị ozi gị ugboro 2 n'efu. Ya bụ pay for 10 slots and get 2 free. Ịkwụ ụgwọ ka anyị gbasara gị ozi gị ugboro 20, anyị ga-agbasara gị ozi gị ugboro 5 n'efu. Ya bụ pay for 20 slots and get 5 extra slots free. Ịnwazi anwa kwụ ụgwọ na redio anyị ịgbasa ozi gị ugboro 30, anyị ga-agbasara gị ozi gị ugboro 10 n'efu. Ya bụ pay for 30 slots and get 10 extra slots free. Nwanna kai jiri ohere ọma were ụlọ mgbasa ozi Eko FM Owerri kwalite ihe ahụ ị na-eme. Mgbakpọtụrụ anyị ugbu a site n'akara ekwentị ndị abụọ 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3436 0707 491 3436 ma ọ bụkwanụ gị gbara bịa n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 dị na The King Square nọmba 4 Ajoku Street off Federal Road dị n'Owerri. Cheta ị ga-emerịrị ihe ndị a anyị kwuru tupu gị rite uru ndị a anyị na-ekwu maka ya. Eko FM anyị nwa bụ ndị na-eweta akụkọ mgbe ahụ o mere. Echo FM 100.7, the fresh news people. Here on the stage with you is Oriental Brothers International, led by Ferdinand Dansach Emeka Opara, with their latest release, Onye na agbata obi ya. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga asị ọkụkọ hapụ kpọm ihe oge eji azụ ma aragbuo ya n'ahụ ka ọ dị Igbo mụrụ nze ma ụzọ biko gere n'ọkwa ndị a dị oke mkpa. Ụlọ ọrụ Imo State Orientation Agency achọpụtala na o nwere ndị hụtara ya dịka omenala ịdị na-efesa akụkọ ụwa na steeti Imo ọkacha n'okwu gbasatara nchekwa. N'ihi ya ụlọ ọrụ a chọrọ iji ohere a dọọ
ndị niile bi na steeti Imo aka na ntị ka ha zere agba dị otu a maka na ifesa akụkọ ụwa na-ebute obi iko n'elu ụjọ ma na-eyikwa nchekwa ọhaneze egwu. Ụlọ ọrụ a na-arịọ ọhaneze ka ha kpaa agwa ka ndị ma ihe site n'ibu ụzọ nyochaa akụkọ ọbụla ha hụrụ tupu ha efesawa ya. Ka ọ dịkwa, ụlọ ọrụ a chọkwara ime ka esekere na edima bi na steeti Imo mara na o nwere ntaramahụhụ tara ọchịchị dị ara onye ọbụla na-efesa akụkọ ụwa na steeti Imo bụ onye na-efesa ya bụ akụkọ ụwa iji konye ndị mmadụ obi n'elu ma ọ bụ mezuo ihe o bu n'obi. Ya bụ ụlọ ọrụ a na-arịọkwa ezi ụmụ Kodem ka na-agakwa na-aga na ma na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga Kodi Igbo mụrụ nze ma ụzọ anyị alọghachiela ịbịa n'ọbịa mee ya ka oyi ife. N'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ nziga sị na ndị agha elu Alaanyi zigara ugboelu ha ji alụ agha na mba Benin Republic. Ajụjụ anyị na-ajụ wee bụrụ, onye aguru ọ na-eke nri? A hungry man in the share food. Alaanyi bụ Nigeria oluchaala ọgụ cheere ya n'ihu ma ya fọdụ ibuso mba ọzọ agha. Were akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 jikpọbata n'ụtụtụ a tinyeke n'ọnụ n'okwu o wee bụrụ ya. Nke ọ dịkwa ya bụrụ na ị na-akpọ ndị ọzọ anaghị ekwe ka itinye ọnụ n'okwu ị ga-agbalị
ga nnọọ na Facebook anyị ga ebe ahụ gakiriwe anyị live ebe ahụ ị ga-enweta anyị Ask Clear Ask o wee bụrụ ya kpọbata tinye ọnụ n'okwu ịbọọlachi ụtụtụ ọma nwoke ọma ndewo onye gara na-ekwu onye ka ọ dọrọ ị ga-agbalị welite olu gị elu nọ gaa n'ihu esi onye gara na-ekwu onye ka ọ dọrọ onye nyere ajọ mmadụ nye ajọ mmụọ chukwu sọ mmegbu ndewo ịhụnanị afọ jishi ụlọ mụna mma ala Naijiria agbakọ mba soja Naijiria Gama Republic gaje eto ogbunigwe ihe dị n'otu ahụ dị mma anyị kwesịrị ibudo wepụ nke na anyị n'anya bifo ọchịba nke na onye ọzọ anyị ụtọ dịrị unu ndewo ya gaziere gị nọ ịbọọlachi Uchenna Clara ndewo my brother so Nigeria nwere fighter ịkpa a ga-eji jee n'ụlọ bọm n'ihi ndị a na-eche ime ọvatro anyị anọ n'ala ewere eze ekpe ekpere amị anyị nwere ebe enwe ike imeli ọvatro ha chọọ ndị chi nzọpụta ndị ka aja were bọmbụ lule kotonu nnu dikreta na-echetanụ n'ugwuru bọmbụ ka nọ na Naijiria nye ọ ga-ada ya daa ọ Naijiria na-arụwo ma ọgụ ga-ada ada ya daa ihu isi ha jikere ha bịa n'ugwuru ha lụọ misaịl ha lụọ ya Abuja ị ga-eme ya mee ọgụ dara ihu anyị lụọ ọkwa ahụ tụdu ọgụ ha n'elu ndewo ya gaziere gị mana eji m n'aka na ime ilu ahụ ndị okenye ji atụ na nwata na-asị ewetara ya ọgụ amaghị na ọgụ bụ ọnwụ amami na nwata ka ọ dị na Facebook anyị n'ozi nke asị na kadadiju osi ọgbakọ ọ sị ịhụrụ obodo anyị abụ Naijiria na o jupụtara n'ihe ịtọ ọchị aga aha na mba Benin Republic ga ebe ahụ na-atụfuri ogbunigwe mana ọnọdụ enweghị nchekwa na-akpa anyị eze n'oberala obodo anyị abụ Naijiria akwa anyị ahụ na nke gị ndụkọ ego ọdịnaka chi Leonard ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọ na-ekele anyị niile ya gaziere gị anyị ahụ na nke gị Chizọba Arụduru aka ọsọ Uche na Clara ụtụtụ ọma ya gazikwara gị nọ ka ọ dịkwa anyị ahụ na nke gị ọbalụm onye dịka chi fakọlti ọsọ ụtụtụ ọma ndị nke m na tata webede ya ọsa celebrate ya na ịhụrụ Naijiria okwu gbasatara Naijiria ọ naghị enye ya ọnụ okwu happy birthday ọbalọm onye dịka chi fakọlti ya gaziere gị nọ ịbọọlachi ụtụtụ ọma aha mbụ dị na kọlịtọm orogwe a na-ekele nụ maka yesterday ndewo Chineke gbaa n'ume ndewo ngwana ya gaziere gị nọ ịbọọlachi Uche Nwadọlụ ndewo onye eze Lobo King David nna King ụmụ onye ahụ orodo ndewo Uche Nwadọlụ lara mma nọ ndewo nna ga-agba mbọ mechie nzọbe anyị o so na ndị redio ha na-eme kwụrụ ịma ọnọwo ọkaibe na ga-ejisi ike mezie ihe ahụ dịka m na-ego n'ugbu a we are working on it chere kene onye eze trust anyị ịnọ ị hụrụ anyị nwa bụ eko ama ịma wọd ahụ a na-akpọ proactive ya wee iji ụtụtụ chụọ gịnị ewu ojii anyị anaghị ekpecha mgbe ihe brada dakwasị anyị na-agbapụ ya ọsọ ozugbo unu nwecha ndidi onwe ka esi hazicha ya bụ ihe anyị alọghachie n'ụdị pụrụ iche karịa n'ogo nke anyị nọ na bifo ama m na aghọta they are still maintaining it onye ọbụla nwee ndidi agbara m ụlọ trọst nọwo ọkaibe ekwusi ọgwụ otu a ogidya ali ọnụ King David Asemba ndewa ịbịa na okwu ahụ a na-ekwu maka Naijiria na insecurity ha agama n'obodo ọzọ alụtara ndị ahụ ọ mmadụ ịhapụ ihe nụ ya n'anya na-afụpụgwa onye ọzọ ka amaghị m uru Benin Republic ịbachara Naijiria watch a ga-eji ewere ngwa agha anyị site na ebe ewesị ya
ka esecure oke ha security ka na Nigeria kara dia democracy Nigeria adịghị beta karịa ebe ahụ ọ na ndị Nigeria hapụga ka ihe dere ha na-eji ha lọtara ndị ọzọ ilecha anya gị hụ na abụ iberibe agba kposhi agba na-ekwesị ha onye mụ ihe ikute ebe ọ nọ so onye ahụ mụnwa anabatachaghị ya mana ebe ọ na ome na-eme anyị si ya rịwa n'ebe ahụ mana gọọmenti ndewa ya gaziere gị anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a na nsi chukwu ma ọsị uche na Clara na abọọlachi olee otu unu mere anyị dị mma anyị ahụkwala nke gị Stanley Million ọsọ ụtụtụ ọma Eko FM na biko unu anaghị enwetacha anyị nke ọma na na-eke dị Owerri enyi ya oge na-adịghị anya ọ ga-adị mma ịnụ gaa n'ihu nwaanyị ọma na nke si n'aka Onye Jessica Emmanuel ọsọ ụtụtụ ọma Eko FM ọ si ebekwanụ ka onye agụrụ na-eke nri ọ si ha zukwa n'ike ndewo ha zu ike ọ dị oke mkpa nke a kụchapụla ogene na-eme gbalị akpọghachie iwe nwee ike tinyeke n'ọnụ n'okwu anyị ahụ na nke gị AIJ still one ọsị Nigeria gọọmenti make una the why not for this country anya na-ele ụwa na-ele ụnọ ọ dị ego ịbọọlachi ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ntọzọ mana steeti nọ na Naịjirịa niile injinia ya gazie uche ọ na-agbalị na-agbalị yesterday ndewo Clara gị na-enwu ka ọnwa na-enwu nnọọ ka ọnwa ụnyaahụ